In part 3 of this channel, I told you we are going to learn counting in Igbo language. In Igbo language, counting means Igo ono ogogo. Igo ono ogogo. For instance, look at my fingers. 1, 2, 3, 4, 5. It means 1, 2, 2, 4, 3, 4, and 5 is as simple as ABC. You see? Suppose you want to say, give me 1 kola. Nyem otu oji. Nye mi otu oji. As simple as that. Nyem otu akwụkwọ. Nye mi otu. Akwe okwe akwụkwọ. Gị chọkwanụ 2. Ị ga-asị nye m abụọ akwụkwọ, nye m abụọ ọjị. What we say is nye m akwụkwọ abụọ, nye m akwụkwọ atọ, nye m akwụkwọ anọ, nye m akwụkwọ ise. Don't say nye m ise akwụkwọ, nye m anọ akwụkwọ. Say the noun first and then the number you want after it. It's only when it is 1, otu, that you say otu before the noun. Nyem otu naira. Give me 1 naira. Nyem naira ise. Give me 5 naira. Nyem akwụkwọ ise. Give me 5 books. Remember our target: to make you speak Igbo language. Not only to be a speaker of Igbo language, we want to make you another teacher of Igbo language. Enjoy yourself and try to speak Igbo language to somebody today. Say after me, otu oji, that is 1 kola nut. Otu oche, that is 1 chair. Otu isi, it means 1 head. Aka abụọ, 2 hands. Mmadụ atọ, 3 persons. Ụlọ anọ, 4 houses. Ọkụkọ ise, 5 chickens. Let's go further from 6 to 10. 6 is shin. Say that. 7 asa. 8 asato. 9 itolu. 10 iri. 6 ishin, 7 asa, 8 asato, 9 itolu, 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri na asaa. 18 iri na asatọ. 19 iri na itoolu. 20 iri abụọ. 30 iri atọ. Now guess, what will you call 40? That is 4 tenths. We call it iri anọ. Enjoy this music. 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itoolu, 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri na asaa. 18 iri na asatọ. 19 iri na itoolu. 20 iri abụọ. Beautiful. Take the special note of this word na. Na. It is a conjunction, and there are other uses of na, but we are not going to deal with that at this early stage. Na. Iri na abụọ means 10 and 2, which is 12. Iri na atọ means
10 and 3, that is 13. 20 is iri abụọ, 30 iri atọ, 40 iri anọ, 50 iri ise. Can I give you a hint that 100 is otu narị? These are other numbers you can use for counting. 0 is called efu, efu, efu. It can also be called nkịtị, nenke ete, nkịtị is equivalent to 0. You can count numbers in tens, can't you? You know iri abụọ, iri atọ, iri anọ. What of numbers like 21? 2 times 10 plus 1, which gives you 21. We call it iri abụọ na otu. 31 is iri atọ na otu. 42 is 4 times 10 plus 2, iri anọ na abụọ. 83 is iri asatọ na atọ. 100 is otu narị. 200 is narị abụọ. 500 is narị ise. 800 is narị asatọ. 1000 means otu puku. P-U-K-U, puku means 1000. For counting very large numbers, here are the Igbo names you can use for numerals in Igbo language. This is puku, meaning 1000. Nde, 1 million. Ijeri, 1 billion. Tari, 1 trillion. Nona, 1 quadrillion. If you know all these, you can work out any number in Igbo language. You can say puku ato, meaning 3,000. Nde ise, meaning 5 million. Ijeri ano, 4 billion. Tari asato, 8 trillion. Otu nona, 1 quadrillion. Know how to write them correctly. P-U-K-U, puku. Nendi-e, nde. I-J-E-R-I, ijeri. T-R-I, tari. Ne-o-ne-a, nona. This book, Igbo Language Cornerstone, it is yet to be published. It treats counting in Igbo. Ịgụ ọnụọgụgụ n'asụsụ Igbo.